mgbe njebezili nya bụ boy wee zulide anya bụ abịa nwezie bolu nya bụ agụ egwu wee bịa wee bulu m wee bọọ ọbịa ụfọdụ na-ekwu si na ọ bụ dibịa ma m ụfọdụ na-ekwu si na ọ bụ egwu ma m maka na nna m tili egwu nne mụtalụ nne m tili egwu nna m nwa bụ Ozoemena tili egwu nne mụtali nni enye bụ Igbo n'aka mụtalụ ọkụ agụ tili egwu dị m n'aka nri dị m n'aka ekpe ịma na ife dị na ndị otu esike onye mụtalụ ọgbanje mụtalụ odogwu onye mụtalụ ọgbanje mụtalụ nsogbu maka na ọgbanje na-akpata ego ma ọgbanje bụkwu nsogbu ya mere abụ ife nyere nwoke ma ọ bụ nwaanyị nsogbu asị ya na ọ bụ ndị ọgbanje na-enye nsogbu dezie mbọsị ahụ ndị oyibo wee were laịsensị dibịa nyechiwu mba so onye bụ ife ka expect kwere ka Soludo meere anyị ka ọ kpọọ ndị dibịa nwa ọ bụrụ ndị nke na-agba aba agbaghara anyị aba ọ bụrụ ịkpụrụ eje kpuchie ebe desebe mara ife a na-ekwu maka kpụta onye ozugbo etiritie kesi ewo nsọ ọra niile bụ ya otu a kpụrụ ekehit na Akịja nkata ọgwụ ike iyi alụsị agwọrọ Chukwu ọ gwọrọ anyị ọgwụ na olu ofodezi ọnwụ na ọ lere anyị malụ ye n'ụwa bụ eme ka osi ebu na-egalichi kwue n'ụwa bụ eme ka osi ebu na-egalichi wukelu uwe odogwu ego ọmabo ọkanga dimagwu Gbam, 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 gbam. Ndị be anyị ụmụaka isi eme ya n'oge gbam ụmụ ebe anyị tinyela arụ anyị need ọzọ introduction ebe a bụ na nke anyị kwuru juo ya ekwu ọzọ nke anyị melụ juo ya eme n'ọzọ ebe a ka anyị na-ewetala unu ife mmemme dị iche iche ife nkọwa ife mkpughe ife egwuregwu ịghọtago Gbam bụ the most controversial, the most influential, the most talked about Igbo interview in the whole world. Ọ bụ na ọ bụrụ Gbam, ọ ma bụ Gbam. Ọ bụ na ị nwere obi etinye n'arụ if you no get man open body. Ebe a ka anyị na-akpọta ndị nwere ife ga-agwọ ụwa, ndị nwere ike eji ananị, ndị nwere ọnụ eji ekwu okwu. Ịghọtago? Anyị na-ekenekwa ndị na-ele anyị kan ife na-eme bụ ndị na-sponsor anyị bụ ndị Pine Leaf Estate and Properties Limited. Ịchọba igo ana, ịchọ igo ụlọ, ịchọ igo properties bụ na egosie inwe peace of mind. Go to Pine Leaf Estate and Properties Limited ka ị nwee joy. Afa m ka bụ Dr. Chichoke Igwendo Odogwu bụ Yanbaba ezigbo onye Aba nwoke njikọ ọka. Tata anyị nwere onye ọbịa pụrụ iche. Ife nji wee sị na ọ pụrụ iche bụ na anyị n'anya ga-enya ntị. Ịghọtago? Ịmalụ na ọ pụrụ iche. Ọ nwatakịrị bụ n'oifu ilota nne ya. Nwatakịrị bụ n'oifu esi onye dị ekwuzikwana ka anabata nọ Neche Nwaigbo Neche Nwaigbo n'aka nọrị na Neche ga-ekebe adịkwa m mma nwa Ozoemena odogwu onye Aba ekene gị Neche bụ nwa Ozoemena Nsugbe onye anyị ji aka Nsugbe wee malụ Neche nọ na Gbam otego anyị kpaba na ị ga-abịa Gbam ka anyị nụkwanụ na some of us bụ ndị fụrụ nna anyị n'anya and some of us fụkwa mgbe bịa mapụta n'ọgbọ win ọ dị ka enwe melụ ndị egwu ekpili mgbe a eze egwu ekpili win gbata aka ịma na onye nwee 90 nwee A na onye nwee 70 nwee A abụrụ five gavabụ na space kale nnọrị nne na Gbam kọwala ekere onye bụ Neche Nwaigbo gaa n'iru nna m ava m bụ Neche Nwaigbo n'aka nwa Ozoemena nwa Nsugbe ayaka Igbo niile na-eti egwu onye Nsugbe ka m bụ na ọgụarị ọ mbụ Ikenga Oyi na ọma mbala ji wee bili egwu ka m na-eti eji wee malụ m egwu ekpili Igbo no Neche kọwala anyị ebe amụghị kedu ebe ito kedu ebe ịchụ ngwele kedu ebe ịgba ọtọgwe mmiri kedu primary school ọ bụ na ị ga secondary school ịkọwakwala anyị ka anyị malụ your background gaa n'iru nna m ọranaeze na-anụ m ekene m unu Igbo ekene m unu dịka m si wee kwu na mbụ afa m bụ Neche Nwaigbo n'aka Ikenga Oyi na ọma mbala nwa Ozoemena nwa Nsugbe na-eti egwu ekpili na Igbo niile amụrụ m na Amanuke Okpodudu Amanuke dị n'Awka North bụ Anambra steeti ka nne m mụrụ m Amanuke ka m nọ wee gụọ akwụkwọ gụ primary school m
tupu m wee gawa njem boy na Central African Republic. Amanuke ka nọ wee mụọ m wee mee ife niile tupu m wee jewe njem boy. No. Kedu afa primary school ego? Agụ m na Union Primary School Amanuke dị na Awka North. Ije boy na Central African Republic. Kedu or that same name ka that country can aza now? That same name ka ọ ka na-aza Central African Republic. Okay, because ndị Nations Cup, adema African Nations Cup, or they call a small country. The country will a small country. Or bele obodo. Even enwebe independent. Oh. They are even colonized by France. France being colonized. Oh. So never either say na Nigeria were independence na 1960. Enwebodo na enwebe the independence malova. Kedu ka isi wee ga ya bụ boy? What was your journey? Kedu ka isi wee ga? Kedu ave mo edukwago ụnọ? Igbanata kedu how was your experience going to boy to in that country? Ganiru? Mgbe m na-etonyite wee malive wee bido wee tobe ejewel m akwụkwọ jee lide akwụkwọ ruo na primary 4. Nwanne m mama na-akpọ Boniface Nwankwọ nyanwa dutere onye kpọrọ m boy maka na adị m calculative bụrụ nwa malive. So n'uche nke oluo na mmemme ọfụma ma njebe boy na nje business na mmemme ọfụma. So o wee nwere onye achala na-achọ nwa boy a na-akpọ Chike Ọkadigbo nwa achala. O wee kpọrọ m boy anyị wee jebe wee luo Central African Republic a na-emekwa ọfụma ife niile na-agazi ọfụma. Nwezi ebe olulu agụ egwu ebe enwe ka agụ egwu ahụ si wee nyewezie m nsogbu maka na nne nna m tili egwu, nne m talụ nne m tili egwu, nna m nwa bụ Ozoemena tili egwu, nne m tali nni enye bụ Igbo n'aka mụtala ọkụ agụ tili egwu. Egwu dị m n'aka nri dị m n'aka ekpe. Mama amaro o wee lusie mgbe njebezili ya bụ boy wee zuilde anya bụ abịa nwezi ebe olu ya bụ agụ egwu wee bịa wee bulu m wee baa ọbịa wee nọ anya ọtụtụ mgbe wee pụta ya bụ Chike Ọkadigbo nwa achala wee dulu m dunege m duneta m Amanuke. Ụfọdụ na-ekwu si na ọ bụ dibịa ma m, ụfọdụ na-ekwu si na ọ bụ egwu ma m. Wee sị na ife ọbụla bụ uche Chukwu na ọ ga-eme n'ime ndụ m. Ọ terozi aka obuke mgbọsị m nọ n'ụla na-alalụ ụla wee bụ ụmụ ikolobịa na-asa na nlọ babụ ụmụ ikolobịa wee bịa dulu m na nlọ. Ụmụ ikolobịa nwechala akpa obi ịmago ndị na-adị ka ndị warrior ndị bouncers mago bịa kpụrụ m. Nne m nọ n'anya bụ nlọ wee na-ebe akwa siba warafụrụ ya nwa ya. So wee kpụrụ m wee galide wee lute ebe dị ka obi eze wee na-anya na ya bụ ezi ebe a wee bụ ndị ochie ya nne m ochie ma nna m ochie ndị avụ tili egwu avụ mvụba ka wachichala ekpili n'aka. Wee sị ụmụ ikolobịa na bara m aka. Nna m Ozoemena avụ m nna m Ozoemena n'etiti ba o wee kpọọ m Neche sị m na m bụ nwa na-akwa na anụ ive n'oge ezu okwene ka m bulu egwu nwe ọ deselu m ka ntiwe egwu ka nziwe uwe ozi ọma. O wee chile ekpili wee chịa m n'aka. Ebe ni ka nji wee teta ụla wee bido egwu. Ebidolu m egwu nwe mgbe m bidoro egwu nwe mkpụrụ ụbọchị m bidoro egwu nwe o nwere onye na-ekwelu m egwu sọnsọ m biye bụ egwu na-eti na-agagbodo anyị Igbo niile. Ụwa chee na ọ bụ ntụba jụọ ọbata obi onye na-akpọ ọbata obi Abagana eji obi je stone wee malụ Nigeria Limited. Ọbịa bụ onye izi kwudolu m ebe m na-eti egwu ya bụ ovuke ọgala kwudolu m kasie m obi si m na ọmụ jisi ike na ive m na-eme dị mma na ovuke mgbọsị na Igbo niile ga-anụ onu m. Elen ka m si wee bidozie egwu ni mana m ma akọwala Igbo otu egwu si wee mee wee luo m aka. Dịka nsi wee kwu na mbụ egwu si n'aka
nne mụtali nne nna m bụ ọkụ agụ bụ Igbo n'aka wee si n'aka ya wee lute nna m Ozoemena aka. Nna m Ozoemena wee bunyezie m ya bụ ọwa egwu. Mmata akọwala unu maka ya bụ nwaanyị bụ Igbo n'aka. Igbo n'aka e na-ekwu ive enwe. Igbo n'aka gbasiri ọgbanje ike. Akọwaba ive emeli na mmụọ ịma na mmadụ kele ya abịa ụwa. This your camo. Ịma na mmadụ kele ya abịa ụwa. Osi na mmiri ka mmadụ na-esi abịa ụwa. Na nghọta nke m. N'ive mvụlụ na mmụọ. So ya bụ nwaanyị a na-akpọ Igbo n'aka. Mgbe o kele ya abịa ụwa, va na-agbala ya na-agbala 6 nọ n'ụgbọ tieli ya bụ Igbo n'aka ọ bụrụ 7. Wa wee galide wee luo ebe a na-akpọ akpọ ọkalete. Ya bụ akpọ ọkalete a na-ekwu ive enwe bụ ebe a dị eyite mmụọ ụwa wee na-abịa ụwa. Ya anụ arụ onwe na-abụ ive ya bụ mmụọ ụwa na-ekwu okwu ya. Wa wee lute na ya bụ akpọ ọkalete. Ụmụ agbalani wee nwulide iyi. O wee lute Igbo n'aka. Igbo n'aka wee kwuru na akpọ ọkalete wee bido aka na akpọ ọkalete wee sị na ụwa anwa ọ na-abịa na o jeka ụmụ eze dachala. Na olusie ụmụ eze dachala. Na ozuo ive eji agbala eme. Ozuo ive eji nwaanyị eme. Na ọ ya ejebe ije dị n'amagụ Nsugbe. Na olute n'amagụ Nsugbe. Na ọ ya amụta nwa nwoke na ya bụ nwa nwoke ya esi n'anyanwụ. Onye a na-ekwu ive enwe bụ nna m Ozoemena. O wee jebe nya bụ ije dị. O wee bịawa nya bụ ụwa. Wee zuo ive eji agbala eme wee jebe nya bụ ije dị n'amagụ Nsugbe. O wee lute n'amagụ Nsugbe. Yanbaba ive enwe nna akọlụ gị ịma na ive dị na ndị otu esike. My name is Ozoemena. I am who I am today because I do land banking with Pine Leaf Estate and Properties Limited. With Pine Leaf Estate and Properties Limited, land banking is a must. Onye mụtala ọgbanje mụtala odogwu, onye mụtala ọgbanje mụtala nsogbu. Maka na ọgbanje na-akpata ego ma ọgbanje bụkwa nsogbu. Ya mere abụ ive nyewe nwoke ma ọ bụ nwaanyị nsogbu asị ya na ọ bụ ndị ọgbanje na-enye nsogbu. O wee luo nya bụ ije dị. Wee nụwa nya bụ di. O chelido ọ mụtara nya bụ nwa anyanwụ ọ na-ekwu okwu ya. Maka na ya bụ Igbo n'aka na-agbasi egwu ike. Ọ na-agụsi egwu ike. Ya bụ Igbo n'aka na-akọlụ gị ive enwe. Ya bụ ovuke nwaanyị gbalidele egwu na ụmụ eze dachala. Mbọsị ndị achala na-eli olili oge gboo dịka nsi wenu. Ya bụ ovu nwaanyị gbalidele egwu mmiri luchie zowe n'etiti ọkọchị. Mmadụ ya ebe ọ na-agba egwu mgbe ya nikọra mmadụ niile ji wee mali na egwu na-agbazi aka. Ọ bụrụ egwu achị ụtaba n'aka agba. Ive dị ya. So o wee lute ya bụ amagụ Nsugbe. Wee mụwa nwa. Mụtara onye bụ nwa anyanwụ na-ekwu okwu ya. O wee mụta nwa a na-akpọ ọkụ agụ. Wee kpọọ onye ọkụ agụ. Ya bụ nwa a na-akpọ ọkụ agụ bụ nne mụtali nna m wee jebe ije dị n'ọgụarị Nsugbe. Wee lusie n'ọgụarị wee mụwa nwa. Mụlide nwa wee mụọ onye a na-akpọ Batolomi onye tọrọ nna m Ozoemena. Igbo n'aka wee kiliketa Batolomi si ya nnọọ. Ma mgbe nna akọlụ gị ive Igbo n'aka aka avụ nka. Ọ chọzili ebe ọ bụ na maka ndị Igbo si na-abịa nyili nna na nne na ọnwa ya azụ. Ọ chọzili ọ bụgodu na ọ mụtala onye bụ nwa anyanwụ ka nwa ya anya mụta ya bụ nwa anyanwụ maka na onye bụ nwa anyanwụ bụ ihe ya anọchi anya ya eti oke egwu. So o wee mụta nwa na-akpọ Batolomi bụ ọkụ agụ. Igbo n'aka wee kiliketa Batolomi si ya nọ na nwa bịara ụwa abịago mana anya ji eduteli onye ọ na-eche bụ nwa anyanwụ bụ nna m Ozoemena. O tere ozi aka. Ọkụ agụ wee tuli ime wee mụọ nwa nwoke. O wee lute ovu mgbọsị ọkụ agụ wee kwute nwaanyị n'ezi wee na-awụ ya arụ. Igbo n'aka wee kiliketa nwa ọ na-egbuke egbuke ka nwa anyanwụ ava akpọli ya. Igbo n'aka wee tie mkpu tikwesị mkpu si na nwa anyanwụ abịagwo ụwa ọzọ. O wee kwee izu na-anọ eji wee mụ nna m Ozoemena. Igbo n'aka wee kulie wee jee n'azụ ụlọ wee kunye ya enu n'anyanwụ
wee kpọọ anya mmụọ kwa ụgwọ wee sị na tata na ndị mmụọ n'ihi na ọ nwụrụ na-akpọ ọkalete na eziokwu na ndị mmụọ akwụghị ya bụ ụgwọ ya bụ isi mmụọ kwa ụgwọ a na-akpọ nna m maka ezigbo ava nne nna m balị ya bụ mmụọ kwa ụgwọ ya bụ na ụgwọ ndị mmụọ ji Igbo n'aka iyi na ọ nwụta na-akpọ ọkalete na-akwụghị ya bụ ụgwọ o wee kunye ya enu n'anyanwụ wee kwuo ya mmụọ kwa ụgwọ si ya na ọ bụ tata bụ mgbọsị eke maka ọnya mgbọsị eke ka ọ mere ya bụ ive ka ọ na-enye ike nga egwu si ya na o nwere onye egwu niile nọ na ndị egwu niile nọ n'ala Igbo ya kalịa wee gwu egwu na o nwere ndị egwu niile nọ n'ala Igbo ya kalịa wee vu ive na ọsị na-abụ na tata ka ọ na-enye ike nga egwu ekpili na o ya eti egwu rie nne na o tisie ya bụ egwu na nwa ya eti o wee weli mkpụrụ ọsọ ọra wee tie ya n'ọnụ ya mere nna m Ozoemena na-agụ egwu ọ dịka ọkpụ udide n'ọnụ ọ dịka ọ bụ mmụọ na-ekwu maka na ọ mmụọ ka ọ bụ maka na mmọnwụ a na-ekwuru ka mmadụ o wee deba Ozoemena wee tobe wee lute agụ egwu wee bido wee nyevie nsogbu ive sivelie ike o wee jee jụwa ese jụwa kedu ive na-emenụ nwa dibịa wee si anya wele ọjị ka ọ kwụrụ n'anyanwụ ka ọ kpokuo ndị ya na ya na-abụ ji wee bịa ụwa mgbe abụ na-akọlụ gị ive enwe Igbo n'aka avụ na-ekwu anwụrụ okwani nwa dibịa wee si nna m Ozoemena ka ọ kalị ọkala tụle nye jee wele ọjị ka ọ kwụrụ n'anyanwụ na-agbala ka ọ kpee ekpele ka mmụọ n'inyeli egwu buteli egwu maka na ọ ya eti nnekwu egwu o wee wele ọjị wee pụta ovu mgbọsị wee kwụrụ n'anyanwụ wee kpebe ekpele yọba kpọba ndị niile aba na ya na-abụ ji wee bịa ụwa siva dododo n'ọnwekwa ive ọ maara na ọkụ agwalị nwata n'aka na ọ na-akwa elegbue wee kpesịa ya bụ ekpele chi wee jiri nna m Ozoemena wee lalụ ụla o nwere alụsị a na-akpọ alụsị ogwugwu ide dị na be nna m dị na Nsugbe alụsị ogwugwu ide wee nyiri maka na ya bụ alụsị ogwugwu ide nwere connection ebe Ozoemena nọ ya bụ alụsị ogwugwu ide wee nyiri wee jebe ụmụ eze dachala wee lụsie maka na ọ bụrụ n'eziokwu na ọ bụ Ozoemena ga-enyiri ọtọ jee lụta ya bụ agụ egwu wee nata mana based on nwatakịrị ọ bụ ọ ya lụta nwụrụ onye bụ agụ egwu alụsị wee nyiri ọtọ na mmụọ wee jebe ụmụ eze dachala ka o melie nya bụ iwe maka na ọ bụ onye na-enwero nna ka ikpe na-ama onye nwere nna ikpe a na-ama akwanye alụsị wee nyiri ọtọ wee zipụ mmụọ a na-akpọ ịchakpa nya bụ ịchakpa na-agwa gị ive enwe ịchakpa bụ agụ nya bụ ive na-ama dibịa nya bụ ive na-ama egwu ezigbo onye bụ onye Igbo ga-amalụ ive a na-akpọ ịchakpa alụsị ogwugwu ide wee zipụ ịchakpa wee nyiri wee jebe wee lụsie ụmụ eze dachala na ovuve achala nya bụ ovuve achala nwere mmiri a na-akpọ orimili nne egwu ebe egwu Igbo n'aka avụ si bịa rutere nna m Ozoemena aka mere na egwu enye a na-agụrụ agụ bụ ọ bụ na ọ dị ndụ wee luo taa na egwu ya na-aga n'iru egwu ya agụrụ agụ o wee lụsie na ovuve achala anị na orimili nne egwu n'ụbụ ịchakpa anị wee kwụrụ ọtọ wee yọva wee kpọbịa Igbo n'aka maka na ya bụ Igbo n'aka na-ekwu ive enwe ive ndị mmụọ na-akpụ ya ive ndị ọgbanje na-akpụ ya bụ Adaọnwa wee kpọbịa Adaọnwa wee si anyị rite na mmadụ a na-anụcha akwani di mmụọ nwa na be die tụrapụ nwa na be die na be nni anya si anyị rite na ọ ga-akala aka elu okwe nya lute ive ọ nwụrụ n'iyi uwe anya nya gbarafụkwa na nwa anyanwụ bụ nna m Ozoemena ka agụ egwu nwa kpa anya ayala nya na tava ịchakpa anyị wee kwụsie ive anyị wee weli ite ọna na mmụọ wee kwulu nya bụ orimili nne egwu wee nata nya bụ agụ egwu avụ na-ekwu ive wee kulie wee nata wee lụsie na ogwugwu ide alụsị ogwugwu ide wee n'anya kasị ya na o melu odogwu ive anyị wee wa nna m Ozoemena n'ava nna m Ozoemena wee gbaa ava alụsị ogwugwu ide wee ya n'ava o wee jebe na alụsị ogwugwu ide wee jee kute mmiri eri mgbe o ji wee kute mmiri ni mgbọsị ni ka egwu Ozoemena ji wee debe egwu enye wee debe
mmiri na okwuteli wee dese n'ụlọ ọ bụrụ na oluo n'anyasị na 12 midnight Ekeni bụ nne m Igbo n'aka si na alụsị ogugu ide nyirite ịma na Ozoemena nwere eke dị 14 feet so ive nwa nna akọ ive nwa mmata akọwala ụwa ive bụ Ekeni dị bụ Ozoemena maka ụfọdụ ucheli na ọ bụ ọgwụ so oluo na 12 midnight Ekeni si na alụsị ogugu ide nyirite bụ nya bụ eke signify nne m Igbo n'aka onyirite wit ụmụ agbala vania na-abụ ji wee bịa ụwa ụmụ agbala 6 tiele nya bụ nne m ọ bụrụ 7 o si na alụsị ogugu ide segote ọgbọsọ ọkụ ya anya o nwere ọkụ o ji avụ ụzọ ọgbọsọ ya bụ ọkụ n'iru mmiri o jevezi ebe Ozoemena o meli ngala jeve ebe nwa ya maka na ya bụ eke bụ ive na-ebute egwu avụ maka na mmiri si n'isi wee gbalụọ oluo n'ọdụdụ n'ọnya bụ eke avụ bụ ihe na-ebute egwu ahụ olusi ebe nna m Ozoemena oje ebe na ọ dọbara mmiri ọkụọ ikpo nna m Ozoemena kwagụzie okele ya anaba maọbụ okele ya apụ ọtụ anya nzu gwu ya nekwa ebe ọ na-eje nekwa ebe ọ na-eme ọ na-avụ ya so ọ tụsịa ya nzu mgbe nke egwu na ihe esegotezi na arụ ya so nne m Igbo n'aka wee neketa anya Ekeni neketa anya ndị mmụọ ọbụna nna m Ozoemena a na-anụ ozi ive mgbe na a na-agwa gị ive enwe nna m Ozoemena anụgo nwaanyị mụta nwa ọ mụrụ nwaanyị na-abụ mụọ nwoke na-abụ ma ọ na-anụrụ ive ma nya bụ eke Igbo n'aka ọ vụrụ onye ya anọchi anya egwu uni ma otisi egwu uni wee neketa anya na nna m a na-azị anụ ive wee pụta ovu mgbọsị ọ bụrụ na nya bụ eke gbogote si n'alụsị ogugu ide gbogote ọ tụsị anya nzu Ekeni chili ụmụ ọgbanje vania na-abụ ji wee bịa ụwa agbala 6 chili ya tinye nna m Ozoemena ya mere na ị na-ekili nna m Ozoemena ọ na-egbuke maka na ọ masịrị mma nwoke ike ọ chịrịzi ụmụ ọgbanje ọ chinye o wee lute ovu mgbọsị o wee nya bụ eke gbogotesie ọ masị anya nzu o wee chịrị ụmụ ọgbanje chinye nna m Ozoemena wee sị na ọ jeko na ụmụ eze dachala ka o jee egwu ọnwa n'ikwu nnienye o wee bulu moto nwa drive ya wee bulu moto bulie wee jewe lusie n'ezi achala o nwere ezi gala achala nwa ezi gala amanuko okpodu bụ ikwu nne m wee lusie ebe avụ va wee kwụsị va wee na-anụ onu ụda egwu ka ọ na-akụ na amanuke Ozoemena wee sị nwa drive ya kwụsị kedu ụda egwu na-akụ ive enwe na onye na-eti egwu nwe na-etikwenu nnekwute egwu na onye na-eti egwu nwe bụ nnekwute onye egwu wee sị nwa drive ya kwụsị ya doke n'iru ka ha luke n'ebe egwu nwe na-akpọ ive enwe fa wee jebe lusi ọ bụrụ na be ikwu nne m na amanuke ka ya bụ egwu na-akụ be nwa nkwụ ụwalụ o wee lusie wee nwụba mmịa ịmago n'ivu n'anya ndị egwu ụlọ onwebe those days ọ bụ ozi tata maka na anyị bụ ndị egwu a na-abụ ozi ọnwa anyị n'anya tata o wee lusie onye mmanya nabata ya wee nwewe obi aṅụrị nna m Ozoemena nwụcha mmanya zụwa ọkịka zụlide ọkịka ada nwa nkwụ ụwalụ benze wee chabịa n'anya wụ nne m ibe ahụ ka dị wee kwụọ mkpụrụ na-eche nwa Igbo egwu ni wee lute m aka tata wee na-akọwala Igbo niile Ekeni abụrụ ọgwụ Ekeni bụ nne m Igbo n'aka bụ nne mụtali nne Ozoemena ka m gwa unu ive mere Ekeni ji wee nwụrụ Ekeni anwụrụ na nkịta ọ bụrụ ndị ụka kpegbulie because according to egwu Ozoemena repentance mana ive mere Ekeni si ndị ụka n'aka maka na ndị ụka nele anya vavụ na ozi ọma nna m Ozoemena na-ezi na ọ bụrụ ozi nkịtị ozi mmụọ andị na ya bụ odogwu na-akọwa ive ụwa na-anụ na ive niile ọ na-ekwu bụ eziokwu va wee sodie wee bido wee confuse wee gbawi ọgwụ maka na o nwere egwu ọgụlụ va ji wee nwetie ịma na odogwu na-ekwu ebe ike dị o nwere egwu ọgụlụ va ji wee nwetie ọgụlụ wee sị ndị ụka na ndị omenala
onye achọzi n'ibi okwu na onye eje ụka na ihe emerie by force ka ọ wee je ụka si onye ụka na okwudo onye omenala ya gwavi okwu na ọ gwavi okwu na ọ kweta na nke vanabụ ejewe ụka si onye ọdịnala na okwudo onye ụka ọ gwavi okwu na ọ bụ na ọ kwere na nke vanabụ emebe omenala na ọ bụrụ by force ndị ụka wee were iveni wee sodo nna m Ozoemena wee confuse wee gwavi okwu andị mara nwoke agbada agụ nwoke ya bazie arụ ọ dịzie ya ka ọ nwere ive ọzọ na-emenụ ma wee gwavi okwu wee si ya nya buru ive niile dị na bie ka o mebisie na Jizọs na-achị na Jizọs bụ ive niile ekwuokwa m na Jizọs dị njọ Jizọs adịrọ njọ kama na ive onye kwetali n'ụwa anwụ o kwetelie ma wee gwalide nna m Ozoemena okwu nna m Ozoemena wee kwete o wepụta ovu mgbọsị o wee kpọọ apọstụl o wee bịa wee bulu mmiri ini o kwutere na alụsị ogwugwu ide wee wufuo mmiri ini mgbọsị abụ awụfuru mmiri abụ maka ọ bụ nwayọ ka orimiri ji ekwodoge ịma na ngene ewu nnekwu mmiri o ngene ewu nnekwu mmiri do adọ mmadụ amara ebe ọ dị ogbu mmiri na wee jiri nwayọ wee kwodowe mgbe ndị ụka ji wee mebisi iveni nna m wee nyere ọtọ wee na Lagos jee nọlụ mmiri njili nwayọ na-ekwodota o wee ruo na 12 midnight mgbe na Eken ji abịa Eken wee bịa gbọsọ ọkụ na alụsị ogwugwu iden wee nyirita wee bịa abịa nna m Ozoemena wee lụsi ọvụrụ ya mgbe na Eken na-abịa n'ezi mgbe ka ya na mmiri jeveli ụzọ mmiri wee gawa maka na ọ bụ na mmadụ nwụrụ ọnwụ n'ụwa anwa ọ nwụrụcha okele ya na ọ n'ebe o si mmiri wee jelide wee lụsie n'ebe n'ọnụ alụsị ogwugwu iden ebe na ọkụ mmiri wee gbanye ọkụ ebe ka Eken ji wee sọbazie isi wee maa n'ọnya egbu onye mana egburu Eken na mmụọ egbulie na fisikal ma egburie na mmụọ afọ dị Eke 14 feet physically length 14 feet length na Nsugbe gbuo onye mana Eken anwụrọ na mmụọ ọ na mmadụ ka ọ nwụrụ maka na ive ọbụla nwere spiritual nwekwa physical aspect of living ịghọta so na mmụọ na ife ka egbuli Eken egburie na mmụọ maka na eri mgbe nji wee nyenata na Nsugbe mbọsị abụ ka Eken ji wee nyenata maka na ọ bụ nya bụ eke bụ ihe na-ezi nya bụ egwu mere na ya bụ egwu a na-agụrụ agụ. Let's help you create some magic. Let's help you capture your best moments. Let's help you relive your memories. Book us now at Yarn Content Factory. Let's give your events and video production the perfect touch. Okay, mana achọrọ m ka ejide nwanyị wee na-alịpụta mana asị m ka m hapụ gị because okwu na-eweta okwu ụfọdụ nwere ike na-ege ntị na-asị ọ bụsịkwa m Neche Nwaigbo ka mụ na ya nọ before gaa n'iru jos meela anyị obele ife as onye egwu ekpili ka makara na ọmụ na onye egwu ekpili nọ biko jos nye anyị obele ịchaka na n'onu ka fafuko na ọ na-eme gaa n'iru. N'ụwa bụ eme ka osi ebu na-agali chikwu n'ụwa bụ eme ka osi ebu na-agali chikwu kaluwo odogwu ego ọmabo ọkanga dimagwu ọmabo oti gbanwa Nsugbe abịa ogwani Neche Nsugbe abịa ogwani mgbe dike m wee bebezie n'ala Igbo deko ihe n'ụwa bụ eme ka otesi ebu na-egeli chikwu n'ụwa bụ eme ka otesi ebu na-egeli chikwu kaluwo odogwu ego ọmabo ọkanga ijele mmanwụ asị na mmadụ iwe bulu chikwu ọ na-eketa ikpe ga-ekpe eko anya mmiri ezobeni ka mmiri Yanbaba onye eze ga-adịlili ilosi niile kokeko onye chikwu gozili ga-emegala nwanne m ya ezigbo onye aba bịa n'ụlọ egwu m
yoge nwana Nwaigbo odogwu bụ odogwu gị mali yiwonye ji bi ụwa ka o melichi ya na-adị eze azọ n'enuwo eti na-eme eze mali yenuwa be mekotese bunegelichi wenuwa be mekotese bunegelichi wukaluwo odogwu eko ọmabo ọkanga ijala mmanwụ yenuwa be mekotese bunegelichi wenuwa be mekotese bunegelichi wukaluwo odogwu eko ọmabo ọkanga mmadụ egbu n'onwe ihe maka ije n'ụwa nwanne m ije n'ụwa na-eme ntụgharị yo dịka orimiliki mala amali ije n'ụwa dịka mmiri yogwote ọkwụ evelu eko ogwote ọkwụ oveli nwanne m yaron igiliga na-ejuru ọkwụ ụgbọnụ Yanbaba onye eze bịakene eko Yanbaba onye eze bịakene kpọbali m mọga n'odogwunu ya emeke nwa ọgwụ eji ọvọ emeke nwa ọgwụ eji ọvọ nụ nwanne m zeko communication na-ega dịnụ odogwu onye ụkpọ bịa kene bịa n'ụlọ onu m uze nke oso na akalisi ya odogwu emeli ive eji ekwulu odogwu n'uze nko ya odogwu na ị ga-adịrị nwanne m odogwu na ị ga-adịrị nwanne m ijele ka mkpọbazi ọbata obi ya bịa kene ya ọbata obi ya bịa kene nwanne m ezigbo onye abaga na-ebotete n'ubi ya odogwu ezela abụ obi ya eko odogwu ezela abụ obi ya nwanne m ka mkpọba ubi ego n'itili ka ọ bịakene ubi ego n'itili bịakene chidi ya kaba ekwe odogwu yenuwa be mekotese bunagalichi wenuwa be mekotese bunagalichi wukaluwo odogwu eko ọmabo ọkanga ije n'ụwa dịka mmiri yogwote ọkwụ ovelu eko ogwote ọkwụ ovelu dị nwanne m Neche Nwaigbo abịa ọkwani otu ịgba Nsugbe abịa ọkwani mgbe dịka m wee kwabazia n'ala igodeko ka mgbavato eze n'ukpọnụ Ozigbo ndụ gedokwa m ntị n'onu jee dunata nna m ndị Kanụ obu na idunata nna m ndị edunata anyị bụ ndị Igbo agbakọ ọnụ chiego Ozigbo ndụ wọdụ wide ya Ozigbo ndụ n'ukpọnụ Ozigbo ndụ n'ukpọnụ Neche Nwaigbo n'ebe akwa lele Igbo kadizie Ozigbo ndụ n'ukpọnụ Ozigbo ndụ n'ukpọnụ ọbeka atụgo dịka aka n'iru n'uwe nyanaga biya Igbo kpọba Ozigbo ndụ n'ukpọnụ ejedunata nna m ndị Kanụ Ozigbo ndụ n'ukpọnụ nwanne m Igbo Neche Nwaigbo abịa ọkwani Neche Nwaigbo abịa ọkwani mgbe dịka m wee kwabazia n'ala Igbo udeko Oive ọ bụ maka na ndị Igbo si na agwọ emere ife oji ebola agwọ ụmụazị echekwa n'ụda eji akpasa mana eziokwu Neche Nwaigbo oke nwa na nwa maka na emekwa egosikwa ife iji wee bụrụ odogo mana eziokwu ọ dị n'ọnụ ife agba n'aka ejiro ugogbe enene ya nọrị nne m ga na-ajụ gị question a ọ bụgodị na enwego nke ikwu before mana m ga-achọ ka m jụọ gị as a question and then ka ị buttress kwa on it wetago ka ị kọwakwa mmụọ ndị mmadụ n'ogide efu onye pụta anụ si na ọ bụ nwa Ozoemena na ọ bụ nwa Ozoemena ọ na-afịọ ana n'ogide ha sị adịkwa sure na ọ dịrọ sure ọ nwunye mụ ọ bụrụ nwunye mụ kedu onye mụzi enu Ozoemena enwe side chick kedu onye mụ ọnụ first of all imiti Ozoemena Nsugbe anya na anya gaa n'iru avụrụ m Ozoemena Nsugbe anya mgbe ọ dị ndụ maka na nna m Ozoemena anwụrụgo wee pụta okay maka dịka nsi wee kwu na mgbe ejele m ụbọyị na Central African Republic yes lusi ebe ahụ mgbe ahụ ka nna m Ozoemena na-eti nnekwu egwu wee tilde nnekwu egwu arọ ọgwụlụ na arọ 2013 stroke yes 2014 ka ọ nwụrụ yes so
mgbe ka nka nọ Central African Republic and na ya bụ agụ egwu ebu ego m mgbe ahụ na-ekwu ive enwe so mgbe nji wee nata ọbụna ọnwụrụgo enyi chekwuwu ya mgbe ahụ ka nji wee mali n'ọnya bụ nna m Ozoemena mgbe ahụ ka okwu ji wee gaba mgbe nji wee bido egwu maka na m ebidokwa na-ele egwu mgbe ahụ ka nne m Helen Nwankwọ ji wee gwa m si m nekwe onye nna m Ozoemena kwuru na ọmụ jekwulu ya bụ onye bụ Emeka Morgan Nwaọgụ eji ọbọ n'Ọka mụ jekwulie na nlusie na-evu na o nwere ive nna m deseli m na-evu mma chịlị bụ ekpili mgbe nji wee lusie ebe Emeka Morgan maka na nne m gwara m ya nwanne nne m gwa m ya nlusie ebe Emeka Morgan wee kwudo maniji ya bụ ọma mma nwa ezela abụ wee sị ya biko kele ya kpọọlụ m Morgan o wee kpọọlụ m Morgan wee sị m kedu onye mbụ si ya na aba m bụ Neche na o nwere ive mmadụ gwara m na nna m si na ọ desịrị m na be gị ka m bịa chịrị nya bụ ive o wee sị m ọmụnwa bụ Neche avie na-ekwu okwu esi ya na ọmụnwa ka onye bụ Morgan to your father ka onye ọ bụ to your father Morgan bụ entertainment signly my father label record label signly ya mgbe ọ dị ndụ so even van ya na-abụ mekọrọ ọfụma van ya na-abụ dị na mma almost na ive niile dị ya n'aka bụ ya bụ record label ka ọ dị n'aka yes and ive niile ọ maalụ bụ secret yenye bụ va ka ọ dị n'aka so almost na van ya na-abụ na-eme nwanne va ka ọ gwara everything okay so mgbe nji wee bịa nkọwasị alụ Morgan ọ sị m na onye ogologo a na-ezoro ezo n'ọbịa si m na eziokwu wee chili ekpili wee chinye m ebe ni ka nji wee bidozie egwu wee tiwe egwu okay kọwala anyị eboro nwa nwunye Ozoemena gogo kedu ive iji wee sị na ịbụ nwa Ozoemena kedu ive megasị ịnụ kedu ive nne ya gwa anyị kedu ka Ozoemena na nne gị si wee mata kọwaa anya ọfụma ka o doo Igbo anya mkpụrụ ụbọchị nne m na Ozoemena malụ bụ mkpụrụ ụbọchị nọ vajeli ya bụ egwu ọnwa wee jebe amaniko okpodu ọ bụrụ na ị gara akụkọ nkọlụ bifo mkpụrụ ụbọchị abụ ka a na-abụ matara ana ya bụ ụbọchị abụ ka akwụrụ mkpụrụ m bụ Neche Nwaigbo ị mara ụfọdụ ndị Igbo na-asị na abụ m nwa amụtalụ n'ezi ndị proud na-ekwu ya n'ọra niile o nwere nna m ụlọ Igbo niile bụ gaadị nne na nna ya litelie na agịlị so na agịlị dị mgbe ụwa o si esi wee gbadeta agịlị dị mgbe ụwa okay ị na-anụ na ndị mmadụ na-asị na elite gị na agịlị just like ime mkpuke ma ọ bụ outside wedlock people na-ekwuchi ya okay how do you take it ka isi enwe ka o si enweta gị ma ha kwuo the thing mba onwekwe ka o si enweta m ịmara onye ọbụla nwere akala aka ya n'ụwa nwa ife mmadụ na-eme n'ụwa bụ ife ọ katalị n'akali ya ife ọ katalị n'akali ya ka ọ na-eme so ewere nye asị ife nkatalị n'akala aka m ewere nye asị ife nkatalị n'akala aka m onwere ka o si ewute m kedu mgbe ị bịa jebe ije azụ nwa Ozoemena Nsugbe kedu ka ndị Nsugbe si wee fụta gị kedu ka the encounter dị ije meet the family kọwalụfa edagosi na ekwe onye bụ how did it happen ka o si wee je did they welcome you and just gwa anyị mgbe ije meet the family say na Igbo dị otu a how did it Yanbaba content ezigbo onye Aba Afioma na-ele onwe ya ifunulu Afioma ebe a na-akụ bel na-asị bịa golunu Afioma na-ele onwe ya ebidolu m egwu tiwe egwu dimentinu nke na-echukwu na mma na abụ m nwa Ozoemena so the only thing mmewu na metiwekwe na-ere egwu ni ọ dewezie na abụ m nwa Ozoemena mgbọsị m batara Nsugbe etikidere m egwu na Nsugbe ụmụnne nwaanyị chila akwa ha na-ama n'ukwu saalụ m n'ala si m jebe ije n'enu ya ndị Nsugbe confirm ọnụ nwa Ozoemena nwa Nsugbe ka m bụ so elen ka o si wee mee onye ọbụla ejụrụ si ya na Nsugbe tata kedu onye bụ nwa Ozoemena na-eti egwu ọ ya agwa gị na ọ na-Neche Nwaigbo
enwere ife Emeka Morgan gwa m mgbe mụ ya na-akali mgbe ịfụ nwunye Ozoemena ọ na-ege anya ozugbo nwunye Ozoemena ọfụghị kedu ife okwu ọfụ m ozugbo ọ vụrụ m ọ sị na nwa nwa Ozoemena nwa die na ọ nwere onye yili Ozoemena karịa Neche o ji ọnụ ya wee kwuye si na ọnwụ ya ka m bụ na ọbara a na-asịrị asị chacha enwe anụgo m akụkọ na nna gị bịakwutere na nlọ na-ezighị ozi na nlọ gwa gị ife bụ nọ ije eme to show that you are his son ka ọla anyị maka the story please. Ya bụ akụkọ nkọlọ ebe ya na akụkọ ahụ nkọlọ otu egwu si wee bịa mkpụrụ ụbọchị nkele ya na Nsugbe ya bụ Ozoemena bịakwutere m na nlọ wee sị m gedo ntị wee kọghalụ m sị m na akụkọ ọnwa na m ga-eji wee gụọ egwu ejiri nya wee gụọ egwu ọnya mere mgbọsị ahụ m gwulidere egwu kọlide ya bụ akụkọ na egwu ahụ even wee karịa ụmụ nwaanyị narị ụmụnne nwaanyị wee mapụ akwa salụ m n'ala wee were ọkpa wee na-aga ije n'elu nna ya bụ Ozoemena etike nya bụ egwu and onye na-ege egwu omenala ga-ama na he was on his own lane. O nwere onye ya na ya mara aka so he was a king in his own kingdom. Somebody like me egwu ka nji anabola enwe mood bụ n'ọnọdụ otu a egwu ka nna akpọ because egwu ya bụ philosophy. Enwe ka dị egwu si abịa gị n'ahụ ihe ị na-ede ihe a na-agwa gị na nlọ and nna gị ka isi wee chọpụta onwe ike ọ bụ na ifugo diary ebe ọ na-ede egwu ma ọ na ifugo ebe kedu ka egwu si abịa unu n'ahụ unu nwa bụ ngwa bụ nwa Ozoemena ya na Ozoemena na onwe na ga n'iru egwu nwe na-abụ ive enwe egwu a na-ederi ede nna m edere egwu nna m nwa anakwuru ede egwu ede egwu mmụọ enwere ike otu egwu m si abịa nnọrọ otu a egwu bịa agwa m sị m na ive mma agwa nye m topic na ive mma agwụ enwere ike asị m gụọ maka omenala sikwa na alụ m gụọ maka omenala na-anụzi onu a na-ezi m otu m ga-esi wee dozie dị egwu and the first thing mmụọ ga-ebu ụzọ wee nye m chorus m ga-eji wee gwu dị egwu onye kwenelu m dị chorus oziwezie m ive ndị ọzọ ngwụ ọnya ọ na-abịakwa n'evivio like this na-abịakwa n'etiti ime abalị ive dịka ebe 12 o'clock ndị na-ele ana like this ọnọkata ọ dịka aka eti ma aka like this mmanyile ọtọ mmanzi ọtọ nwe ike nche ofu ihe m ga-eme ma ọ gaa anyụ amịrị bifo mpụta egwu bịara m n'isi ọ bịakwa m n'isi mbido gụrụ ya enwe ike nchọọ fonu rekọdụ anya maka egwu ị na-abụ ive ọwụ na mmụọ ebutelu gị egwu inwe ike igwụsị ya that time ọ pụọ gị n'uche so a na-edere egwu ede mmụọ bụ ihe na-ebute egwu Neche otu agata ị nọ now apart from na abịa na-ege anya fụ na ị na-eme ka Ozoemena Nsugbe na ị na-agụ ka ya ịma na anyị nọ n'ụwa ọfụ enwego any medical proof o nwere ka sị na eje blood test ma je DNA ọbala emu nge na ụmụ ya amachi ya ụdị ha adịcha ụdị fa adịcha maka before wee nata Nsugbe ịma na ndị Igbo ịma Ozoemena uwe onye nwere nnekwute afa Ozoemena uwe nwere nnekwute afa so before wee dubete mmadụ na be odogwu a ga-enyocha before wee dubete mmadụ na be odogwu so ụdị ife adịcha before wee na asị nwa Ozoemena emela confirm everything maka na ụfọdụ nwere ike na-asị taa si mee DNA ọkụnụ na-anụ na emecha all those things ma confirm kwa that onye bụ a true son of Ozoemena Nsugbe otu ị nọ na ọ na-ewute gị na gị na Ayaka Nsugbe afọrọ iru na iru and ọ bụ na enwe ife ike eme iche ma ọ bụ na gị na ya mma asị nwa na nna gaa n'iru ọ bụ na mụ na Ayaka Nsugbe malụ asị nwa na nna
ọka atọ m ụtọ rie nne njiri anya m wee bụ ya nsogodi ọgodu for 1 year or 2 years tupu ọ wee rapụ wee tiwe egwu ọka atọ m ụtọ mana ịma na ife niile dị n'ụwa anwa si n'akala aka na eze na-abụ a na-echiro n'ovu obi ya mere na m abụrụ anya ka Nsugbe anya tupu ọ wee nwụrụ mana ka o si na wee dị ọ na-ewute m rie nne na mụ na ya na-abụ ejiri anya wee fụ ọ wee nwụrụ na-eche kedu ihe amụghị maka ndị nwere ike like ha ka confirm mụọ. Is it something you would want to let the world know? Ife ma agwa ndị ụwa jugodo ajụjụ ọzọ. Asị m kedu ihe amụ gị maka na ụfọdụ nwere ike na-asị oke kedu mgbe amụrụ ya kedu mgbe Ozoemena ji wee ka nka wee mụta onye re otu a kedu arọ amụghị? Arọ amụ m na November 9, 1999 ka amụrụ m. Which is making me 25 years, I think, or 26 years okay. This year. 1999, Ozoemena kakwu n'ọkụ nụ. Ikolobia ka dị ala because ọ bụ n'ọnwa 2000 ụfọdụ ga-asị mgbe Ozoemena kalụ nka ka ọ ji emenwe ivewa mana 1999 okay, that is wonderful. Enwe ife Emeka Morgan kọwalụ m ọ sị na ife merụ agụji wee buba ya ọvịa bụ mgbe Ozoemena anwụ nọ mgbe ọnwụ ka egwu ba inwe ike ịkọwa ọfụma ka kọwa wee weta ya bụ ife na-agwa gị si gị na eze na-abụ a na-echiro n'ovu obi ikwuli ekwu o nwere akụkọ mma akọlụ gị o nwere ovuke nwoke ka wee sie ike n'obodo anyị bụ Amanuke a na-akpọ Chigbọgụ I think nwere ovuke nwoke ọ gbalụ giant o siri ike o nwere ofu ọkpụkpụ so na bie nya ọ mụtala onye dịka Amana o nwere mgbọsị ọ mụrụ nwa ọvụdị nwa nwunye mụrụ nwa ọ bata n'ụlọ ọvụdị nwa ozugbo tie mkpusi na eze na-aba na-echiro n'ovu obi dị nwa nwụrụ ị na-afụ ya nya bụ onye yilie ife mere na mụ na nna m Ozoemena avụrụ anya maka na ọ mụnwa ya ebu dị agụ egwu wee tive egwu and ọ bụ na mụ na ya na-abụvụla anya mma na-etiro n'egwu nna m na-eti ị na-abụ ya maka na ọ bụ ovu mmụọ bụ ihe na-ezi ya bụ egwu ahụ na-abụ ya mụnwa na ya bụ ovuke ọ bụ mụnwa mbụrụ nyanwa so ọ nwere mgbe mma anọ nyanwa nọlụ. Yes, nne gị bụ Helen Nwankwo Kiswekwu mbọ o mechaa nụọ di then enwelu ụmụ nwanne from her own side and then kedu o ife nyanwa ọ dị surprise mgbe ife a bidosi ka ọjọọ sụgwa gị sị gị na ife ọ bụ and then na-ekosi wee mee ịma na o nwere ebe ibu alụ ya akali nwa ogbenye ọya ọgala si abịa budoli ibu and na o nwere ebe okwu ga-elu ikwu eziokwu ka i wee zọpụta onwe gị so for nne m ịgwa m sị m see where I'm from na ebe nsi ọ bụrụ ajọ iwe so ọ jọsụ gwa m sị m na ebe nsi then enwekwa m ụmụ nwanne ndị ọzọkwa ahụ okay from another father okay ọ n'ụdị okay dị n'ụlọ onwe ya okay ọta but mụnwa bụ nwa ọ mụtara Ozoemena. My name is Ozoemena. I am who I am today because I do land banking with Pine Leaf Estate and Properties Limited. With Pine Leaf Estate and Properties Limited, land banking is a must. And our first child nyawa. Yes. Okay. So before then, before gwagia ị na-echebu na onye ahụ na bụ nna gị before wee gwa gị nya bụ eziokwu? Mba, ana m echere na onye a bụ nna m because m nwere loan enwe m talent. Okay. I have the talent. Ọ na-agụ egwu ebe nsi wee bido wee mataba na-agụ egwu nje egwu ebe na-akụ egwu ndị mmadụ na-asị na onye a na-agụ egwu ka Ozoemena nwa Nsugbe and ka i wee mara ife ahụ asị na ọbala a na-asịrị asị ka ntonyite mbịa like Ozoemena Nsugbe as my role model without knowing no mpage. O nwere mbọsị Ozoemena nwa Nsugbe bịa na-akụ egwu na field Amanuke nne m ochie wee zie m ka nje gotelie magi Emanachi magi n'aka kwụrụ na field na-ekiri Ozoemena ebe ọ na-agụ egwu ti mgbe nji wee bata ọ bụ na
ofe nne m ochie yesigo tie m ụtarị si m ka ebe nọ sens ọhụrụ ebe m na-ekiri Ozoemena ebe ọ na-agụ egwu na emo eche m na efere wita anya gị na mụ na ya na-aba anọkọrọ anyị anọkọrọ asị nwa na nna mgbe m na-agwa gị amabe m na ọ bụ nna m ka ọ bụ yes and even mmadụ na-amarụ ada egbue that is actually wonderful. Otu ị nọ na enwe ka isi wee mụọ onye bụ egwu chacha ma ọ bụ nwa onye ikili wee mụta ma ọ bụ ọmala ọ na-ama ka dibịa ka a na-amụ ya amụ egwu ị na-abụ ibe a na-amụrụ egwu amụ egwu na-ama mgbe anyị pelu mpe anyị dị n'obele ọ ya-agba ije kpata nkụ n'ọfịa mụ na egwu na-eme na-agụ egwu o nwere ibe ndị Igbo na-akpọ mbem na-ama m mbem na-agụ egwu so ibe eji wee malụ m onye ọbụla malụ m asị onye egwu na-agụ egwu mgbe m pelu mpe na-agụ egwu ebe ọbụla na-eje ma na-echu mmiri o ma na-eje ozi o ma nọ n'ụlọ akwụkwọ kpọkọ ụmụazị anyị na-agụ egwu ịmago from there ka anya bụ egwu ji wee mebe m even mgbe m jere bọyị m nọrọ ebe a na-agụ egwu ndị mmadụ na-ala ike ya so enwere nke bụ na onye na-agụ mmadụ a na-ekwelu gị ekwe egwu ekpili a na-ekwe egwu ekpili ekwe nke na onye na-ekwelu gị egwu esobe ebe a mba mụ na ya na-abụ esoro bịa maka na nke ọkwụkwọ na-atọkwa ụtọ mba egwu ekpili a na-agụ ya na-ekwu ya wee na-atọ ụtọ wee na-atọ biko meela anyị one or two nna gị meela anyị one or two egwu nna gị ka some of us chefukwa chetakwa hope na ịmacha agụ n'egwu ya meela anyị one or two na ka anyị confirm kwa ka anabata nọ nwa Ozoemena Nsugbe Neche Nwaigbo n'aka. Go ahead please. Megide mmadụ ajọka, megide mmadụ ajọka, megide mmadụ adịrọ mma, egwu tọsi n'eke n'okwu nwa igwali nwanne gị adịrọ mma, ewe yo dezulu mmadụ ajọka, mmegide mmadụ ajọka, mmegide mmadụ adịrọ mma, ụmụ ibe m n'onweli nwanyị na-akpọ Ekwutọsị mmadụ ajọka, Ekwutọsị jali na-abịa si na nwanne ya bụ onye ori mmadụ ajọka, oluze mgbabịa ji gbasasị ebe onye na-alụ ọkọlụ gaba, si na Ekwutọsị kọlụ na-abịa na nwanne ya bụ onye ori mmadụ adịrọ mma, Ekwutọsị ọkwa ivugo n'okwu igwale nwanne gị adịrọ mma, ewe delude mmadụ adịrọ mma, Ekwutọsị welalụ ụlọ ka ọlalụ ụzọ ụlọ na-abịa mmadụ ajọka, oluze mgbe chi ji ya uche wee pịava ya ụtalị mmadụ adịrọ, uche ya gwara ya okwu si na ivu ọgwale nwanne ya adịrọ mma, Ikwutọ nwa mmadụ ka igbu ya egbu, mkpa ya nwa ọgaala ka ogbugbu, mmegide mmadụ adịrọ mma, onye na-emegbu mmadụ ajọka aya na molu m wee patiri ka anwụrụgo aya haba ijele kwuwe mmegide mmadụ adịrọ mma, Igbo mụlụ nze mụ ọzọ ka mụ na-agwa mmadụ ajọka ebenu, emegide mmadụ ajọka n'ụwa ahụ, megide mmadụ adịrọ mma, onye ọbụla amali nwanne ya n'ụwa ahụ mmadụ ajọka ya megide mmadụ ajọka njọ n'ụwa ahụ, megide mmadụ adịrọ mma, onye gburu nwanne ya ọ na-abụzi odogwu ka mụ na-ajụ ajọka, elele ya wuchi m eberebe egbula ọzọ iyonu Yanbaba kọntenti nwonye eze bịa n'ụlọ egwu mmadụ ajọka
ye megide mmadụ adịrọ mma ohe n'ụwa nwa ka ịmali iyo ọrụ mmadụ na-egbu ibi ya n'ụwa nwa megide mmadụ adịrọ mma makwanị mmadụ na-azọ ibi ya n'ụwa ka ịmali iyo Neche Nwaigbo n'aka na mgbịlịgba tọlụ oge na-atọ agbalaka iyo ibe onye ji bi ụwa kọmelichi ya n'ụwa nwa ka ịmali iyo nu mmiri lile onye ki ogbu n'enu n'ụwa nwa odezili obodo iyo Neche Nwaigbo n'aka iyo n'ụwa nwa agbalaka ekwuwegonu mmiri dado na mmadụ amara ọkwa ebe ọ dị ogbu iyo ayo ana m ebaligo agbalaka iyo ka mkpọba Yanbaba kọntent onye eze na-anababi ya ọganyalanụ kedu maka eze salaka na-anababu odogwu iyo Uchenna Nwanweke ọtakpu onye babu odogwu ọganyala ekwuwegonu ọtakpu onye babịa n'ụlọ egwu ma na m ebaligo agbalaka ekwuwegonu ọ bụrụ ndị dibịa niile nọ na social media ijeleke ịmalikwanụ ọ bụ rọba niile nwere ọgwụ wee meve odogwu agbalaka iyo Uchenna Nwanweke ọtakpu onye ba na anwụ ubi n'ụlọ ka ịmalinu n'Igbo niile na-agbala ahụ ọsọ n'ụwa nwa odezili obodo iyo Uchenna Nwanweke ọtakpu onye ba na anwụ ubi n'ụlọ ijele ekwuwe egonu arụ obi ya ana m ebaligo agbalaka odogwu enwekwa special request ebe a na-eme ndị dibịa na ụka now enwere egwu nna ego maka dibịa na ụka nkwa nke ọgụ maka omenanị sa nwere nweda mụ ka ịchela obere ofe wee pịalụ m nke a omenanị na ụka omenanị ya na dibịa na ụka because your father was a prophet. Even in okwucha bive na-eme taa. Yes even in okwucha na ọmazị ụdị dibịa enwezi na before na enwe dibịa ọkpụkpụ enwe dibịa na-agwa bọọlụ dibịa na-agwa isi ọwa mana kịta dibịa niile na-agwazi nta na-agwazi moloko wanachazi na 1000 ego ibe emebisigo ọgụ nya mere Soludo ji wee bịa wee chala ọkụ maka na ego ibe emebisigo ọgụ amaọkụ ụmụ nna ya kọọ maka Chinwụba enya bụ ihe kọrọ maka Chinwụba ọnụ mba na ụmụ awụla agụle Ozoemena okay for na nsị na ndị akpọ egwu apịpụ nwike chee nọ maka na mfọ nna ekwu maka Chinwụba ka mkposu wee jee court onye bụ the first native doctor enye license mana eziokwu ya bụ first native doctor gbalava sele okwu maka na dibịa anyị na-abụ ibe dibịa na-agba ava dị mma na-agbakwa ava ya bụ ọgbasịa okolo okwu Chinwụba gbalị nke ọ gbalụ mere na mmadụ nwụrụ n'ime ndị ahụ wee je kpụrụ ya si na edishọn na nwoke enwe ilile amụsụ edishọn ọ bụrụ nwoke emere iwe maka na ọ gbara ava ndị mmadụ bịakwutere ya na bie o nwe nwanne ya na-aya arụ wee si agbalụ ava maka oge gboo ahụ ọ ya bụ mmadụ ya bụ arụ eje gbaa ava ka amalụ ka ọ nọzikwa maka na tufu mmadụ wee nwụrụ n'ụwa ọ ga-ebugodo ụzọ ọgafa na mmụọ so ndị a wee bịa ka a gbaa ava ka ama ka nwanne ya anọzikwa ka ọnwụgo Chinwụba wee chili ugili wee wụsa wee kpọọ ya bụ ndị siva vanaba na tufu a wee lụọ nọ na nwanne ya anwụrụgo ma wee na lụzie ọ bụ na nwanne ya edinerugo wee si edishọ na nwoke awụrụ amụsụ na nwoke elile amagba a wee welu polisi welu iwe na ọma kpụrụ Chinwụba lụsie ndị oyibo wee si nwoke m isine na-agba ava isine na-abụ ụzọ ọ si wee bulu n'iwe nanụ calabash ogwe dosa na tebụl wee si Chinwụba ya gbaa ava ka ọ gwawa mkpụrụ one dị na ya bụ calabash Chinwụba wee chili ugili ụsa wee kpọwe mmụọ niile ji dị ebube wee kpọkuwe alụsị niile nọ n'ala Igbo siva bịa kwuo ma ọtụtụ nze agụleri ma ọtụ oyi ụmụlụ oge elugo siva na oge elugo ibe niile na-emeli iwe ma nke ọ na-emeli iwe wee gwuo mkpụrụ one dị na ya bụ calabash wee gwa ndị oyibo sitezie mbọsị ahụ ndị oyibo wee were license dibịa nye Chinwụba si ya melizie dibịa gara n'ikpe amara ya
so onye bụ ive ka expect kwene ka Soludo meela anyị ka ọ kpọọ ndị dibịa nwa ọ bụrụ ndị nke na-agba aba agbaala anyị aba ịghọta ewere laịsensị nyewa ọ bụrụ ịkpụrụva eje kpuchie edeseva mara ive a na-ekwu maka akpụta onye ozugbo etritie kesi ewo nsọ ọra niile bụ ya otu a kpụrụ ekehit na Ọkịja nkata ọgwụ ike iyi alụsị agọrọ Chukwu ọ gwọrọ anyị ọgwụ na olu ofe ezi ọnwụ na ọ lere mana eziokwu otu a nọ na Soludo kpọọ m ọsị m ngwa ka nkata ọgwụ gwọọlụ m ọgwụ ọgwọlụ m ọgwụ na olu ofe ezi ọnwụ na ọ lere njewere enye m ego m naba ọgwọlụ ọgwụ viral ka ego ga viral in 4 days in 4 days ego omeve in 4 days ọ bụrụ ọgara ife kwube eziokwu because bịa gosi ife ị na-eme mana eziokwu etinye na-efe ajụ otu afa bịa ịkpọghị ngafe anya ajụ mana eziokwu ka ịzaba ezi mana another thing na-ekwukwe Soludo kwesịkwa ime maka na eme nwata ka emeli ibi obi dị ya mma ndị ụka anyị na-abụ ive nwa nwekwe na ụfọdụ ndị ụka ọ bụrụ ọba ncha niile ọ nwere ụfọdụ ndị ụka sokwa etie confusion na ala Igbo nya makwanụ ka o tie anya ebe a ka o nyochee ịghọta ka amalụ ndị bụ ndị ezigbo ya na ndị bụ aja na ọ wụrụ so ndị dibịa maka ekwuwezi ekwu ọ dịzị aka anyị aka wee value ive ndị ọcha wetara anyị wee kalịa nke anyị nwa maka na nna m gwuru egwu na omenala kpọmkwem ọ bụ na igego omenala kpọmkwem ọ sị na ọbịbịa onye ọcha bịara be anyị na ọ ya bụ ochikete ije owe ọ sị na ọbịbịa onye ọcha bịara be anyị na ọnọzi ọnọdụ ka ọ bụ awọm maka na ya bụ ive na-ewe iwe na onye ọcha wetali na o wetali moto ma aeroplane ma na ọ kụzili anyị English kụzili anyị sayensị wee weta Christianity ma ọ kụziri ya akụzi wee gbala ọsọ wee na ya bụ confusion anyị ka na-enwe n'ala Igbo luo tata so ọ ya adịkwana mma ka Soludo tinye anya dịka nna m si kwu na ndị ọcha wetelu Christianity ma ọ kụziri akụzi wee wala ọsọ wee na ka o tinye anya ka ọ makwanụ ka ndị ụka niile nọsi n'ala Igbo ka ọba ncha niile bụsi ezigbo ya ka ọ ghara ịbụ sọ ndị dibịa ka a na-emegide ịghọta maka na ọ ya bụ mmadụ mmụọ nwa ọfụ onye nke a n'anya ọfụ onye nke a n'anya so si mee lụ onye ọbụla si mee nwata ka emeli ibie ivro akpụrụ akwatiwela akị n'ọba kpụrụ ekehit ọ bụ vana bụ sọ ndị dibịa nọ n'ala Igbo ọ bụrụ sọ vana bụ sọ ndị dibịa nọ n'ala Igbo iwe na-ewe m si kpụrụ ndị ọzọ ka emebe ncha niile investigeshon si nwere onye arapụrụ ka ọ ghara ịdị ka na-arụ arọ ka ọ ghara ịdị ka o nwere onye na-ene anya ọ wụrụ sọ ekehit na akwatiwela akị bụ dibịa anyị malụ ga onye ọbụla malụ n'ala Igbo si kpụrụ ndị ọzọ onwekwe ive gbasara m na ekehit ma akwa ọkụ nna m ukwu mụ na ya na-abụ na-adị na mma ịghọta mana ive na-ekwu si ma onye ọbụla investigeshon ka ọ ghara ịdị ka nwere ndị a na-emegide si ma onye ọbụla investigeshon ka emekwuo ndị ụka ka obi dị onye ọbụla mma and o nwere ihe nchọrọ ka m were ohere enwe wee kwuo Yanbaba content ịma na ndị Igbo achọrọ ive ọma ma asị m kwuwe ekwuwe Igbo achọrọ ive ọma okwu na-agwa ndị bloggers ụfọdụ ndị bloggers ọva bụ ihe na-egbu ndị dibịa anyị nwere na be anyị all those bloggers iwe dịka okongwu dibịa ma ndị ọzọ ma jee pakịwa ma ndị otu buru ibu na-agba ndị dibịa n'iru akwụkwọ wee mekwa ive dị njọ ihe ha mee ka ha wee nweta more customers mana ọ na-abụba gbasazie ndị a n'iru akwụkwọ va na-achitekwa again kwa kwuwekwa ive ọzọ kwuwe enukwu ana ịghọta so ndị bloggers a na-agwa ka ha mara onwewe na ka mara ebe asụrụ desala ọ bụrụ isi alụcha mmadụ ịkọjọ akwa onye akwa so ọ dịrọ mma ka amala ihe a na-eme eme evulu okongwu dibịa alachapụgo ọsọ na-aga na ọchana ọsọ ọgba ọsọ ya na tanụ ọkwa gị gosichara anyị ndị dibịa niile olugo ka o si eruo ezigbo ọkwụ mụ na gị na-abụdị na mma okongwu dibịa natara mgbịlịgba mmadụ na ezi na-atụ egwu ka anyị kwuo okwu wee Soludo ga-eme gị invite ị bịa na gọọmenti azụ ịkọwa ndị na-eme advertise ka ma akwụrụ ala tụ ugwo m iwe niile akpụtachawa ncha niile ịghọta ka eme onye ọbụla investigeshon ma milion nwere ezigbo ọkwụ eze nwaanyị Sabali
anyị kelekwa gị ya abịakwu na gọọmenti ọ bụla ga-akọwa onwe ya ma maazị dibịa ma ebe niile ịghọta akpụtakwuo ma ndị ụka ma Ebuka Obi ma ebe niile onye ọbụla abịa onye ọbụla akọwa onwe ya ka ọ dị nwoke mma dị nwaanyị mma ka ọ ghara inwere onye emegide. This my advice goes to governor biko sikpọ onye ọbụla ma ndị ụka ma ndị omenala ka eme onye ọbụla investigation once ka okwu anụnwa bie. Let's help you create some magic. Let's help you capture your best moments. Let's help you relive your memories. Book us now at Yarn Content Factory. Let's give your events and video production the perfect touch.